Christopher Chukwulewaze Eze Nwamma, Eze Chimere, Eze Chukwumere. 28th of October 2025. I'm alive. 2025. I'm alive now. Be Eze Nwamma. Actually, we're Eze Christo mara Eze Nwamma ego. Dịka anyị si gbakọ ebe a dịka ụmụnne dịka ụmụnna dịka otu nze amara n'ụwa anyị na-akpọpụ Chukwu kere eluigwe ka ala ịmago ihe ụbọchị taa ga-abụ anyị na-anyekwa gị ya ka ị bịa mere anyị anyị ga-eme n'ụbọchị nke taa anyị ga-enweta mgbaji aka anyị ga-enweta mgbaji ụkwụ anyị na-asị bịa bụrụ anyị ụzọ bịa bụrụ anyị azụ nekwe na okwu nke ka nna ya ụlọ okwu na-ahụ nne ọkụ ya gajiwure nne oyi ihe ọma ka anyị na-aya ụlọ ka anyị gaa ụlọ anyị kpara ụlọ lọta ama ụlọ agaghị egbu anyị ihe anaghị ogiri oyibo pansa dollars a hero onye kọtakarịa ya rikarịa onye kwukwere chi ụzọ ya gbagbo onwe n'ọsọ ihe a na-asị bụ isi gburukwa isi ọdụ gburukwa ọdụ etiti gburukwa ọdụ na ofu akwụkwọ oke ihe anaghị ụlọ dododo ka a na-aya ụlọ ndị mbụ na ndị egede ndị pụtara ala ojú ụjọ nọ n'ime n'ụbọchị nke taa eze anya ọha ọgbọ otu mkpụrụ anyị na-akpọkwa oge na-asị bịakwa n'ọchị nke a ga-ataba gaa tụrụ ugbo n'ihi na ịtụkwana ugbo ka ị bịakwa tiokwa nna m Chukwulewaze ugbo n'ụzọkwu na okpere oke na mmụọ nna agbakwa eze ọnwụ rie lọrọ m ụwa si a na-ekwe ọjị kpọọ ndị ọgwụ ndị na ha bịakwa ata ọjị eze Nwamma bịa ata ọjị di m onye ka bịa ata ọjị Ugodegwu bịa ata ọjị ndị bụ nwa bịa ata ọjị wee na-akpọkwa ha na-ekwukwu bịa ata ọjị eze nna ya bịa ata ọjị wee na-akpọkwa Chukwulewaze ọ gwara ugwu ha kpọrọ anyị nekwe biko bịa chekwakwa anyị ikpe ichekwa echekwara ụmụ ya lekwa ihe anyị kwuru anyị ga-eme nekwe ọ bịakwara na mmezu n'ụbọchị nke taa ọ dị ihe ọbụla kpọchiere anyị ga adasị ba gbapere anyị ya mana aka mmadụ mana aka mmụọ ndị nke anyị mawụrụ na ndị anyị ma ha n'ụbọchị nke taa anyị na-asịkwa bịa gbapere anyị ya wee na-akpọkwa anyị na-akpọkwa emegbuo nna gị ya akpọkwa nka ya bịakwa n'ọjị bịa taa ọjị biko kwe na anyị na-anya ụnụ biko ihe anyị akọmara ndụka dododo ka a na-anya na-asịkwa ụnụ were anya fọma na ngazi na ọjị nke n'aha Jizọs Kraịst onye nwe anyị nkwa na anọ n'ihi ụbọchị taa nwoke ụbọchị eze anya akpọkwa ṅụrụ mmanya eze ọnwụrụ ṅụrụ mmanya di m onye ka ṅụrụ mmanya obodo mma ṅụrụ mmanya Chukwulewaze ṅụrụ mmanya ndị bụ nwa ṅụrụ mmanya eze ọnwụrụ ṅụrụ mmanya anyị kwukwere ṅụrụ mmanya anyị macha aha ndị dị na ya nwa ndị nwụrụ anwụ ndị onye nke ya kpọkwara ha ya so mpi kwekwere n'ụbọchị nke a na-ekwere mmanya ṅụrụ ezigbo ezi niile emere anyị ọra mmụọ niile emere anyị n'ala achara asịkwo na-ekwere mmanya ṅụzie
This is Nze Christopher Chukwulebaji Eze Chukwumere, who died on the 8th of April 2021 at the age of 82. A na-egburi ehi n'ụbọchị taa, the 28th of October 2025. Jesus Christ bụ onye nwere. Bụrụ na ihe ụzọ gbochiri agbochi ya meghe ụzọ meghe. Ọ dị mgbara na-enọ. Ichie Obi kwere. Ndị ichie nwe ogbu. Eme ebido ebili. Na-agafere. Obeze ọma ọjịga na-enye ndị ichie nọ na ndị obodo ka ya pụta ha. Onye dị ihe ọma rikwe ya aka. Mbere obodo ọ gaghị ahụ nwata, ọ gaghị ahụ nwunye n'oyi, ọ gaghị ahụ nwunye n'ọkụ. Na Jizọs Kraịst bụ onye nwanyị. Free will. Aku akan dicokan lagi. Free will. Enggak, malah gue ini
nke gị kekwa ike oge achekwa mụọ nke eche mụọ nke gị ka ị wetara ndị niile dị n'ama na anọ nwere ụlọ mmanya Okorie nwa eze anya ọkwa na ọka eze elu Chukwulelachi ka anyị na-emere mekiri ihe jie n'ụwa na ọlọgụ mmụọ ụmụ ya decide ga taa eke imebiri omenala oge mmụọ niile nọ n'ama n'anọ gbakọta nọ ya gbaa nwa Chukwulelachi n'ugwu ome ndiri ya mechiri emechi ebe o mezuore nna ya ome namatakwa na ya kpọghere na ihe ụzọ ahara na Naịjirịa onye ejiri ego gba aka biko mejuore na ata ya biko n'aha Jizọs Kraịst bụ onye nwe ka m dere kwere na ọ ga-emezuru ya Chiobi kwere. Anyị nụrụ ya. Ubennehi. Chiobi kwere. Ubennehi. Zawadi na jamu. ya kwa kwa ga shi ba ka gana hello na anyị nọ na Chukwudi ụkwa dị mkpa na ilekọta obi ihe nwata debere ka ọja ji ala gị enyi Chukwudi dibere nna ya ọ dị na vidiyo anyị na-ese oji eze ọ na-atakwa aba akwụ oji eze ya na-ata aba akwụ Eze nwere da ṅụrụ mmanya. Eze nwa mmadụ aṅụrụ mmanya. Ndị nwa bịa ṅụrụ mmanya. Obodo egwu bịa ṅụrụ mmanya. Eze nwere bịa ṅụrụ mmanya. Ana ekwugoro bịa ṅụrụ mmanya. Anyị na-agbakwa ụnụ sị onye emela ha nna gị ebekwa ṅụrụ mmanya ọkwa ihe akara aka ka anyị na-eme n'ụbọchị nke taa a sị na agha akara aka adịghị ngwụrọ ụmụ ndị na-eme ihe n'ala achị na anyị na-ekelekwa ụnụ na-asụ nnekwe na ya ṅụrụ mmanya ezinụzọ bịa njere na anyị jere n'ụbọchị nke taa ya ka anyị na-ekwu n'aha na Chukwu na-ekere eluigwe n'ala Eze Chikwado.
Yes. My brother. Biko iji racha onye isi nze ọnụ anyị kelere Chineke mere ka ụbọchị taa bịa na mmezu. Unu lee ihe anya unu hụ na ihe achara acha etu onye kwere gị ihe chara acha ma ndị bụ na ndị egede ndị ichie niile bilu n'okwu na ya were ruo onye nwa bụ Chikwado n'aka. Ana m asị ka unu nyekwa ya ihe chara acha na mmụọ, unu gbughere ya ụzọ ebe onye pụrụ unu ka unu mepụrụ ya. Ọ bụ ya bụ ihe na-ekwu ya na ụmụnne ya maka asọ ọta na ya ata na nche nkwụ were na-asị ebe echi ha chi wepụta ego ha ji eme mmemme a ngwa ngwa ha na-alaghachi n'ebe ha chi ewe hapụ naira na kobo unu ga-akwụghachi ya mmadụ kwuru mmadụ na aha Jizọs Kraịst were nwanyị Nwanne ka afọ gị dị? Aha m bụ Nze Chukwudi Eze Chikwado. Nze Eze Chikwado. Ka ị mere n'ụbọchị taa? Ụbọchị taa bụ ụzọ obi aṅụrị. Okay. Ị na-egburu nna gị ihe n'ụbọchị taa. Ka obi si dị gị? Anaghị
anaghị echepụcha ihe a gwara n'ụzọ ihe butekwa n'ọnwụ anwụ ihe butekwa n'igbu ihe anwụ ọnwụ butere igbu ehi a ma ọnwụ na ọnwụ ọnwụ anaghị anọgide egbugbo ehi ma ọ wee nwee ezigbo mmemme mmadụ nwere ọ na-eme ihe dị ka ịgba nkwụ ma ọ bụ ịlụ nwaanyị ime wedi mana e nwere omume dị n'ime igbugbo ehi onye nna ya chizuru echizu o chizukwa echizu were nwụọ ị ga-emezikwara ihe ndị chizuru echizu ọ nwunye ndị chizuru echizu ka anyị bịara imere nna m owu Chukwu Lebaji eze Chukwu ọ nwunye ihe omume ahụ ka a bịara emezuru ya n'ụbọchị nke taa nke igburu ya ehi ịkwanye ya ugwu ikpeazụ n'ala mmụọ ya ka anyị bịara eme n'ụbọchị nke taa ya mere ndị otu nze nshi wee bịa na ọ na ikem na ikem amara n'ọnwa ndị ize amara n'ọnwa ji na ọ na ikem na ikem anyị wee bịa ịkwara Chukwu Lebaji igwu nke ikpeazụ nze Chukwu Lebaji igwu nke ikpeazụ n'ụbọchị nke taa mkpụrụ ụmụnne m nọkọrọ ma nwoke ma nwaanyị otu o si mụta anyị nọ ebe a na ikem na ikem mgbe na-akwara egwu ma nne m nọ ya anyị were ekelekwe Chukwu maka ọdịnihu maka ihe ọma ga na-emekwara anyị na-awụ ihe ọjọọ Chineke ya bịa gbara ya ozu na ndụ ya nwụkwara n'ọnwụ so ogbuehi ka ewuzi gị taa ogbuehi ka m nwụ n'ụbọchị nke taa daalụ so much so ka ekpere na-ekpere nna gị n'ebe ọ nọ n'ụbọchị taa ekpere na-ekpere nna ebe ọ bụla ọ nọ ebe nke anyị mere anyị emeteghị n'ụbọchị nke taa anyị na-ekwupụrụ ya ọbara n'ụbọchị nke taa ka obi ya dajụrụ ebe ahụ n'ụbọchị nke taa ka ọ tepere anyị ụzọ ụzọ nke ekechiri ekechi a sị na ọganihu agaghị adị ihe ọma agaghị eru anyị aka ya ka a na-akpọ Chukwu Lebaji n'ụbọchị nke taa o so oke ibe ekere oke na ala mmụọ maka enwego ndị ogboro ehi a na ebube eze nwa mma mana ka eze anya ọha ogboro ehi a eze nwa mma ogboro ehi a eze ọnwụri ogboro ehi a bụ nna ya so n'ụbọchị nke taa ọkwa eze ọnwụri aha bụkwa nna m mụta nna m aha taa mụọ akwụkwọ Chukwudị eze nwa mma eze ọnwụri nọrọ ụwa ọkwa ka anyị na-ekwukwara Chukwu Lebaji ehi n'ụbọchị nke taa na ọ ya wee obi aṅụrị dị ya ndị ite na-enwetara ihe eji eme n'ụbọchị nke taa anyị na-asụkwa ekene dịkwara ha ọnwụ na ikike nke aka anyị ka anyị ji mee n'ụbọchị nke taa mana ọ bụ na amara nke Chineke ka anyị ji wee mee n'ụbọchị nke taa dịka igburu ehi a n'ụbọchị taa kedu ekpere na-ekpere ma gị onwe gị ma ụmụnne gị ndị ọzọ maka ọganihu ekpere na-ekpere ya n'ụbọchị nke taa ma nwoke nọ n'ime ma nwaanyị nọ n'ime ma onye isi ma onye ọdụ nọ n'ime n'ụbọchị nke taa etu anyị si chịkọọ ka ukwu anyị za n'ụbọchị nke taa mmadụ agaghị ekewa anyị mmụọ agaghị ekewa anyị na-ekwu ụmụnne ndị ka ha chịkpọkọta izu anyị na ha gwa izu a n'ụbọchị nke taa ihe nke a wee bịa na mmezu a na-ekwu ihe ọbụla ha jiri aka bụ ihe mgbanwanye wa akụ ihe akpa akụ ihe enwe nwe ha ga na-agbanwere mmadụ apụghị ịkọcha ya mmadụ apụghị ịnapụ ha ọsọ ya wụ nwoke ọsọkwa ya wụrụ nwaanyị site n'ime amara nke Chineke kere eluigwe n'ala ya ka nna asị ọ ga-adịrị ha mma ojiji agaghị eme ihe ọbụla agaghị eme ha ihe mana isi n'ụlọ wepụ Chukwu eze nwa mma ndị ọkpara nna ha enweghị ihe ga-eme ha ihe ọ na-achọ mmụọ na-eme ọ gaghị ebutekwa ha aka n'ụbọchị nke taa daalụ so much ka eze aha ya ọzọ aha m Nze Chukwu kwadoro eze Chukwu mere Nze Chukwu kwadoro udo dịrị gị kwara gị Ichie Obi kwara anyị ekele gị daalụ nna anyị anyị hụrụ gị n'obibi eze nwa mma n'ụbọchị taa were chọpụta na a na-egbu ehi anyị si nke na ahụrụ gị dịka mmadụ ukwu biko mee ka ọha na eze na-ege ntị mara onye bụ nna ya bụ Chukwu Lebaji bụ otu nze anyị mana ka a vọrọ ekwo n'isi ọba mụnwa bụrụ onye isi Amanazụ Chukwu Lebaji n'okpuru ya onye ụmụ ya na-eburu ya eri and ọ dị ọkpara ka ọ dara ọkụkọ ịhụrụ ewetara m na ji bụ uko a na-eko onye isi njem a na-ekwu ana m ekele Chineke na ụmụazị ya nwa nwoke ọbụla nna ya bụ nna ya ha ọ ga-egburu ndị nze na-esepụ ya aka n'obodo ya nwa bụ nwa ya ọ bụrụ na ọ bụ were nwee right isi ọzọ
Okay, nchie. Ka obi dị gị n'ihe a na-egwukwere n'ụbọchị taa na o gosiri m na Chineke nọnyere ha maka na ọ bụghị niile nna ha nwụrụ obiliere nna ha obi dị m aṅụrị na ha ebe ụmụazị yes bet a ga-ekwuru maka ebe ụmụazị ghara anara ha mbọ anyị. Ichie, ka ekpere na-ekpere ụmụaka na-egburu nna ha ehi n'ụbọchị taa? Ebubebu ụzọ kpere nna ha. Okay, good one. Ekpere Chukwu na-azụ na mmụọ. Okay. Na mmụọ aja ahụhụ nya. Ọ bụrụ na m nwere ewe ihe ndị mmekwe mgbu ịkpọchi na akpọchi gbagekwe ya. Okay. Ka ihe dịwara ụmụazị ya mma. Okay. Maka na omenala anyị na-achị na gosiri na onye ọbụla akwa nna ya akwa ụzọ ya akpọchiri akpọchi kịta o sepụtachara n'anya niile ọ na-emere nna ya kpọzikwuoro ya ụzọ maka ọsọ na-achụ mmadụ ọsọ onye na-achụ ya n'ụgbalaga maka na nna ya ga-apụta nna ya o gosighị ihe ọ na-eme. Ichie Obi Igwe, anyị na-ekele gị. Ọbịbịa gị dị ime enwe mmemme ịmụ ọdịda azụ. Okay. Na mmụọ ojiri otu ibe. Ichie Obi Igwe, anyị na-ekele gị. Daalụ so much. Enwe ka o si dị aka ga-aka nwere ike ịmatara gị. Adanna, anyị ekele gị. Biko, kedu afa gị? Okay, anyị chọpụtara na a na-egburu nna gị ehi n'ụbọchị taa. Ọ ga-ewe ada ya nwaanyị. Enekwa nne. Ọga egwe dịrị agbata anyị gosiri anyị na obi dị gị aṅụrị. So, kedu ekpere ị na-ekpere nna gị na ụmụnne gị ndị na-egbu ehi? Ka Chineke nye ya ezumike ebe akwanyegoro ya ugwu ikpeazụ. Ugwu azụ kwesịrị ịkwanye esizi akwanye ka ihe siri ya dị bụtụ Chukwu emega ama. Ike kwanyere ya tata ka Chineke nye ya ezumike ebe. Onye ụmụnne m labasị nye anyị open doors ka anyị gabasị o mepere anyị ụzọ metụ ihe mmetụ aka anyị ka ọ gara anyị n'ihu n'aha Jizọs. Amen. Daalụ so much. Thank you very much. Hello? Hello? Connect since and okay, that will be later now because I know I'm in my office now. I will do that later now. I know I'm in my office now. No. It's your people.
Chika Okoli Ebere. Chika Okoli, one Solomon.
Where does that? Yeah. Ihe nyere dịka na onye ndị ise bụ ugwu ka a nyere